Ndị be anyị ekeneni m unu n'ụbọchị nke taa. Anyị sị na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasata maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, kabaro ka subscribe and turn on your notification ka ị miss any of our updates dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasata maka ka ya bụ ife si ada and gbasata maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister Maazị Simon Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasata maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. Good afternoon, fellow Biafrans all over the world. Today is 20th day of August 2024, and I am here speaking to you from my base in Finland. I want to inform every one of you because it has become very imperative as we approach December convention in Finland. You must know certain things. The declaration of the restoration of independence of Biafra that is to take place on the 2nd of December is targeted at achieving two objectives. One is the delegitimization of Nigeria. Two is the legitimization of Biafra. After the declaration, we are going to have a very long battle with Nigeria. But this battle, the good news is that we define how this battle will be fought. We will fight them diplomatically, we will fight them politically, we will fight them internationally, and of course, we will fight them locally. So, the 2nd of December is not after that. Some of you will come and say, oh, there is still military barracks, you are going to have them. But let me tell you, if the Vietnamese fought America for years and succeeded in making America to flee, we are ready to fight Nigeria even more than what Vietnamese did. And we dictate how this particular war will be fought. We are never going into conventional warfare with Nigeria. But the delegitimization will take a different tone. And what I'm trying to tell you people today is that you must be prepared for a very long years of battle for the legitimacy of Biafra government. It is not something that happened in one day. It is not something that happened immediately after our declaration on 2nd of December. But 2nd of December will mark the beginning of a very long battle, which we are going to show our determination with our actions and inactions. So my fellow Biafrans, all I'm here to tell you this afternoon is for you to understand that after the declaration on December 2nd, 2024, the battle begins. And we are not going to stop. If it is going to take us 20 years to fight Nigeria differently than what we did in the 67 and 70, we are ready for it. If it takes also 23 years for Taliban to defeat America and they left their land, we are ready to fight even 40 years. Since 1967 to 2024, Nigeria continued to fight us. The only thing is that we have not fought Nigeria until now. And in this fight, we are still defending ourselves. So 2nd of December will mark the beginning of the Biafra liberation. Do not expect something or any magic to happen. We will make the magic to happen. Thank you, and may God bless you. Ndị be anyị daalụ nne nnukwu unu si wee na-esore na Igbo Media. Dịka unu si na-esore anyị sị na Chukwu oke abịa mapụrụ mmiri na ya gozie niile n'ofu n'ofu. Achụ anyị kwuru oche akọ ya dịrịrị ise. Kabakwa alụ ka itinye alụ nke gị na ihe niile na gbasata maka ihe Biafran Prime Minister kwugasị n'ilu akwụkwọ and ndị ọzọ dị iche iche kabaro ka itinye
alụ nke gị ife ichere n'ụdị nke gị gbasịta maka ya bụ ife. Dịka anyị nọkwa na-echekwa olileanya na Maazị Nnamdi Kanu ya pụta oge na-adịghị anya n'ụlọ mkpọrọ, anyị sị na Chukwuka abịa ma ga-enye ya ike, nọnyere ya, chekwaba ya, mana anyị kwuru otu a ka ọ ya dịrịrị. Ise. Thank you, and also stay tuned at Eastern News 24.